Nkwa nga Igbo ndị mana egemente video anụ bụ video nwute. Yes, ezigbote ihe nwute. Because kedu ihe aka ya ịkọ? Kedu ihe aka ya ịkọ? Like I said in one of my video about ihe Okwuluora. Kedu ihe aka ya ịkọ ma ọ bụrụ na Okwuluora nwụ? Ndị ha na-atọrọ Okwuluora asị na ha mara na Okwuluora ka ha na-atọrọ. Unu makwana the health condition of that guy. Kedu ihe unu ka ya ịkọ na ọ bụrụ na unu na-adara gị ọkụwa isi n'ofe ihe? O wee jebe. And thank God na some of them, according to Okwuluora, say na some of them we are saying that na anyi Igbo ya bụ Imo State on ọ bụrụ na nwe ihe mere Okwuluora na Imo State, which is true. Anyi Igbo will never forgive in the Imo State. People will not even ask the location ome. And when they are all good in asking questions, say how ma that you know me kwale in Imo State ome there. So because for how long I don't know I know. Now watch it by on our book. Only him in a film, Squid Game, the last part, season 3. Unufum that man da. Or the Zaka or no outside the Squid Game venue. Ne jello Squid Game venue ebon our book. That is exactly the way some of us are seeing it. I know the no ne jela ni Igbo na agasa. 99% of governors no na chi ani Igbo to the ana epilon ani Igbo. They are relocating. For how long? All this camp Okwuluora, does it mean that intelligent report amaro no di? Edukam na ndị nwe ihe ha ji adị ebube na ka ha wee chekwe ndị nke ha. Ndị nke anyị ji egbu ndị baanyị. Fulani na-akpa mkpani na-akpa n'Imo State, n'Enugu State, na-akpa nke ha na-akpa n'Imo State. Gini, what has they done? Lozo usuku ka nke si wee me last year, imago eme ya no na nke Okwuluora ka ngwu nke wezoku this time Okwuluora will scare a lot of investors away. It will scare a lot of well-meaning Ndigbo away when they actually book that flight ticket ka when after December it will scare many people away. Because he na calculate obuni nwere ego private security so at least ogodo convoy mmadụ that would be able to stand the pressure ka iwe nwe ike menwe escape with your family. If you don't have that kind of money, itogodola atọ. If it can happen to Okwuluora, what then is the fate of common man mona deka mona ganabo? Onade no mma. Chumkunde ni hizo goku. Makados yenu mwana eme na ani Igbo and the insecurities. Odiokwa no mma. Odiokwa no mma okeke nwanya kanzi we ku megini na odi ntinjo. Odiokwa. Share this video. Share this video. Share this video. No, man, okwu ife na-eme na ala Igbo na-adụ ndị mmadụ ka film. Share this video. Okwuluora ndị Igbo ejego Chineke spare ye. Okwuluora ndị Igbo ejego n'ọnụ ọnwụ pụta. God spared his life. What will be my fate and your fate? Obosai nwere ike izu nda. I want us to learn something from encounter of Okwuluora. Then relate ye to the video mmelu n'ụtụtụ. Nweme video wee sị na anyị na-eme onwe anyị
na anyị na-egbu onwe anyị nọ ndị Igbo na-eme onwe ha nọ ndị Igbo na-egbu onwe fa. It is time for us to tell ourselves the truth. According to Okwuluora, no ụmụaka do more like a ghost town. All the people no ụmụaka abofsigo, aside apart from Ndigbo helpless, they don't have anywhere to go. Apart from Ndigbo helpless, those who don't have anywhere to go. Because share this video, because before I begin to play this video made by Okwuluora, we are going to analyze it so that we will see how far we have gotten. According to Okwuluora Ndigbo, Okwuluora said, kedu ka anyị esi wee recover ịgba? Kedu ka anyị esi recover ịgba? Ị na-achọ ka anyị esi recover ịgba? Wanyere na mgbe a na-ebukọta ịgba na ndị mụ anya na-eti mkpu wee na-asị ebukọtacha egbe niile a na-ebukọta, kere ife anyị eji egbe a wee mee. Ifukwala apụta na police checkpoint agbari ebe niile ebulu egbe, apụta na army checkpoint agbari ebe niile ebulu egbe, wee na-ajụ ajụjụ wee sị anakọcha ndị polisi egbe niile a na-anakọ, kedu ife anyị eji egbe a wee mee? Anyị eji egbe a wee fọm vigilante ka anyị eji egbe a wee fọm ndị forest guard? It was a question then. But our people do carried away by emotion and sentiment. Na marginalize ndị Igbo, na-eme ndị Igbo nka, na-eme ndị Igbo nka. Inu ebe agbawulu ndị polisi. Inu ebe agbawulu ndị polisi. Okay. Amaechi itu my handsome. Let me block you then. Hey, why njije delete comment here? Okay. Ngo ka oduziri the comment ọzọ ka m block o. Ịghọtago? The comment ọzọ ka m block o. Ịghọtago? Wee jụ ajụjụ mgbe ahụ wee sị egbe niile a na-anakọtacha egbe niile a, kere ife anyị eji egbe ame? Kere ife anyị eji egbe ame? A na-akụ aka ndị polisi chase them out of Igboland. Ebe ọnwụ na anụ na-egburu ndị polisi, gbuo ha na ha ụmụ anụ ọfịa, gbuo ha, mee ha nka, send them out to their maker. We were celebrating criminality. We are celebrating criminality. Enwelu ndị chere beyond ebe ahụ sị egbe niile a anakọtara egbe in their hundreds. Egbe anakọtara pịkata mpe, it cannot be less than 300. Maka na ndị uwe ojii na ndị agha egburu egbu karịrị 200 or 300. Jụọ onwe ya ajụjụ sị ọwụ na anakọtacha egbe niile a, what next? It was the question then. Ọ bụrụ na anakọtacha egbe niile a, what next? What is happening now is the answer to that question. This is exactly what is next. What is next? Which is uzi iji egbe ahụ wee na-eyizi mụ na ya egwu, iji egbe ahụ wee chụpụ ụfọdụ na location ha, chụpụ ụfọdụ na village ha, were village ha wee melu kamp. Okwuluora ndị Igbo gwalụrụ nọọ Igbo ka a na-asụ, ọ gwalụrụ n'Igbo ka a na-asụ. In fact, na-asụrụ ya ma inya Imo steeti, na-asụrụ ya asụsụ ndị Imo steeti. Na o nwere onye Hausa nọ dị na dimkpa karịrị 100. N'ụmụ dimkpa karịrị 100 dị. Are you still going to sit down for somebody to be lying to you that na guru melu Maazị Nnamdi Kanu jikwasịrị Maazị Nnamdi Kanu jigara ese? Are you going to still sit down and allow people to be lying to you? It's a question. It's a question. Yeah? The truth wuna anyị dọ na na-etu a wee na-ene baye ọgasa. Anyị nọ na-amabụgharị iche na anyị ịmụ ife. Wee allow intruders ha wee bata baye wee damage baye. There are some part of Imo State you cannot drive comfortably now. Na ị na-agba n'ile ahụ look at deserted ghost town. The other day anyị fụrụ ebe ejelu na ọsụ ito kwaka ogolo. Ndị a nicharụ ma bọmbụ na ana, ndị a nicharụ ma ogbunigwe na ana, nichaa ya na ana, plantashaka dịrị ebe niile. They took possession of a whole town or a whole community. They took possession
of a whole community. They took possession of a whole community. Yeah? That community without having no information about that community without finding that community. And sad enough, all the members of those community welcome those people. They welcome them because now I call of alcohol, say this one. They even harbored them. Hazoweha. Eh? Hazoweha. Hawe no lubefa. We build war. Even be the torment here. So I am happy that people are beginning to speak up. I am happy that people are beginning to see things for what it is. Ụmụnne anyị na-egbu anyị, ụmụnne anyị na-ata anyị, na-afụ anyị ọnụ, ụmụ dimkpa anakpụsiana n'ime ọfịa, ozi ndị chọrọ ịpụta n'ilo bịa chụọ ego. Look at Okwuluora, a wonderful job Okwuluora nakpuru wee jee lụọ. A wonderful job Okwuluora nakpuru wee jee lụọ. N'ọfụrụ nwatakịrị na-anwụ anwụ wee jee ka o jee zụọ nwatakịrị ndụ, nya ka o ji wee chọọ ka ọ tee ndụ nke ye. O wee chọọ ka ọ tee ndụ nke ye ebe o jere ịzọ nwatakịrị ndụ. Let me my international passport today. Mission. Enwe ike echi Chukwu ekwere enu. Mana ka ngwa gị nke bụ eziokwu. Anụgo m maka ụmụaka so much. A sị na ụmụaka bụ na a na-agba egbe dị na a na-ekidnap mmadụ na ha ada na village. Let us analyze it. Na na-agba egbe too much. Na na-ekidnap ndị mmadụ dị ya. Na father na village. Na father na village. Victor Greta eweliwe. Achọrọ m ka anyị analyze to video Okwuluora. O nwere some key things o kwuru na encounter ya. Do very important that our people ye ege ntị ka ha ghọta ọfụma. Mmecha mkpọbata o eweliwe. O nwere some key things Okwuluora kwuru do very important. M chọrọ ka ndị be anyị ghọta ka ha wee ghọta the kind of mess anyị nọ n'ime. We are in, I know deep into mess, but you people just don't know. You people just don't know. I don't know how a young boy is here celebrating crime. Eno na agbawuru ndị police na akụ aka. Eno na agbawuru mmadụ na akụ aka. Eno na-emere ife na akụ aka. Ụbọchị eze bi nwụrụ ebepụrụ m anya mmiri n'anya. Fenjolo wo. Kere ife wu crime eze bi. Kere ife wu crime eze bi. Yeah? Kere ife wu crime eze bi. A young vibrant man. Now work, fighting day and night just to sustain his family. Today, egafeta fumu ye kerekere maze. Barely 1 month or 2 months or ye jiwepo jere Angola ije bambo. Jere Angola ije bambo. Gentle decency, I greet you. Etu a case we court or short ye down na nobi. Court one do short na nobi. Dimpa madu dineru batia. Orubosi ana-akwe ụmụ okorobịa gbapụta n'igbe chọọ anyị na-achọ ya n'afọ ya. How many years down? Ngezebi Ghana. Many people eso Ngezebi ga. They keep changing the narrative. Can you find your people? Why can you find a mulo why? Yeah? Kente. Kente. Whatever you think, and that's natural. I just want to do the right thing. Gente. If I be a memonaka, Boberi Memonaka. Gente, go to the alcohol. Diabetes. You open a memonaka. Adi Equana. I met some people, so why mother Bashu? Why mother Babo? If I will come on Totoa Domonaka Baronia, I can't go see that come on Tiembo. Tuto na sugar the high. Nneluaro adding prone to amputation. And we can see Chukwe no nebe. To confirm to the story. I written on marker. Negente.
That was around 3-4. Around 3-4. Mbuta no obodo nwere onye nọ n'obodo obodo dị ka nwe na agba obodo ibu ghost town. Ghost town. Onye na-ajụ ajụjụ ọ na-agbalụ gị. Deserted. Onye na-ajụ ajụjụ ọ na-agbalụ gị ọsọ. Ọ na-agba ọsọ. Abụ m onye njọ. Ịma na ọ bụrụ onye kacha bụrụ onye ezi omume ka Chineke na-emere ebere. Abụ m onye njọ mana mụ na chi m dị na mma. Anyị na-ajụ ese na anyị na-eje ebe a na-akpọ ugbene adịkọs nọ iruo one St. Joseph Church. Ịjụọ ebe a na-akpọ ugbene na iruo n'ugbene na ụmụnne Chinechere ngaba ịkpọrọ anyị. Onye ọbụla ị na-ajụ ebe bụ St. Joseph ọ na-agba ọsọ. Onye ọbụla ị na-ajụ ebe bụ ugbene ka ugbene ọ na-agba ọsọ. To God may have it, one man bere akwa gbapụta si a na anyị nwa na onye nwa bụ younger brother mpa Chinechere m na Franklin I greet you. I greet you. Chineke akpara ebe ụda akwa mbe yesterday bebe bịa before unu mana ana m adị emotional na na-eme fundraising nke ụnyaahụ anya mmiri ekwe m onwe bụ na anya mmiri na-apụta gị n'anya mana ọ dị apụta ọ na-afụ gị ụfụ ọ dị ka onye ihe mee too much sometimes ị na-edere ibe akwa achọrọ m ibe akwa mana anya mmiri tọ m n'anya anya na-afụ m ose ndoneti 100,000 naira maka enwere m ego wee na-anya unu na-edoneti ndonetikwa 100,000 naira ọzọ mkpeche ekpere onye ọbụla wọchị vidio go back and watch the video ọ bụ na ewọchịrị ya asị m Jehova ka osu niile nke ndị agha onye ihe ya dị m ezi mma onye na-adịghị agbanwe ma na-amasị amasị asị m ya Chineke Okwuluora atụrụ ka meje mụ nka meje mana eji m okwu chụwa ya ekwe nsị a Chineke ma ọ bụrụ na eji m ezi obi na ihe eji wee bịa o nwere ụdị ebe ihe weta m invitation niile eme ife mma bịa damienye m ego na m enye gị. In fact, designated area ka m na-aga ebe o doro m anya na-eme ka m na-aga ịfụrụ m na-aga ebe ahụ anya na-enwu m ọkụ o wee wuruzie ịlabata m batawa enwere m ike ime bata ebe Jizọs Kraịst obi ebe ahụ. Ụmụaka bụ ka ọ dịrị m mma dịrị ma younger brother bụ Chinechere m mma na-amara onye ọ bụ okwu ji wee bịa ụmụaka ka m were kwu ya naghachi Enugu steeti. Share this video. Emechara m ekpere agwa Share this video. metụ aka m n'ala emetụrụ m aka na-abụ na aka na-abụ mgbe akpụrụ aja eburu m aka m a na-asị m emetụ n'aka n'ala maka tetanus emetụrụ m aka n'ala bie ya n'aja bie ya onwe m na-arụ si Chineke otu o siri masị gị bụ Chineke otu ọ bụla o siri masị gị ya dị onye ahụ. Somebody said I should talk in English. I said to God, if my intentions of coming to Umuaka was for good, lead me safely back to Enugu. I said that prayer. Ndigbo is gone. Grandmother. I hugged all of them. I entered my vehicle. Immediately we left the compound and we took the right to find our way to the road. We saw more than 10 men on gun. And when I say no, Okwuluora maybe from Ndigbo state that I'm trying to bring up a propaganda. They were 10 guns, more than 10 guns, saying lie down. I don't know how to. I'm saying stop. I'm missing words. Mother Fanana, I was shaking. I covered my eyes because the irony of it be for you more able. I'm a domiru na even want to drive my back. Go. Mother na the blood of Jesus. Blood of Jesus. When you cause the same shut up. See blood of Jesus. They put him on somebody very more than no Dolomaka Nuku. Talk to me, Mamoto. Uchiana Mona, Dolomonate blood of Jesus. A team on Okada. Mwalirum, Udani Royan Canam Okada. Only a ship web benabo. Only a web benabo. And if Okwuluora na-ekwu eziokwu. You wonder why a lot of people ndị atọjeji ha bata. Iji wee gwa na ndị na-emekwa ife a wunde dị na nkọ ọ ndị funu onye fama. If you want to among them, consider yourself gone. Among them, consider yourself gone. Because of my group, because of so all those people, if you apart from them, apart from them, maybe because of them, pass majority of people in Africa won't flow in the farmer. If I'm Okwuluora original receipt, so you can on Dausa na be able. You are a dreamer. You are a dreamer. Then a will be within you.
ụtụtụ ịpụwa ọrụ ọkwado pụọ mmecha ọbata ị na-agba moto ọ na-agba a na-alụ ụlọ elu ọ na-alụ asị na-azụ ọkada m eburu m n'ọkada na-eti blood of Jesus na-asị ya na onwere ihe mme na m abịakwa ori n'aka ka m bịara inye na abịabeghị m ebe a bifo ha biko ha egwura m egwu eburu m na moto ihe a m na-ekwu na tata bụ kedeti tata bụ 31st July 2025 Jehova kusu niile nke ndị agha onye zọọ m ndụ na 30th of July 2025 ọ bụrụ na etinye ma ewepụ kọba akụkọ ịfụ the 1st of August na ya ma achọrọ m ịfụ the 1st of honestly I don't know when Igbo youth we honestly start apologizing to Joe Igbokwe. Joe Igbokwe paid the price at the onset. He kept on citing. Look at what you people are harboring. Look at what I know. Joe Igbokwe sometimes he will say no, but the fact was that although accurate, then there are a first set of people who paid that price. They paid that price. Anamuhamu ụfọdụ na-asị ha batakwa ana Igbo ọzọ ngụnwa na-asị Joe Igbokwe batakwa ana Igbo ọzọ bata dọkịta nyanwa ka dono nwa na onwe ife mere ọ eji wee bi ụlọ he can afford to mobilize security bịara onwe ya ụlọ mana ngụnwa bata o nwere ego eji mobilize security ngụnwa ihe mobilize mu security wee bata. These were the people who saw today. They saw it yesterday. August brothers and sisters eburu m n'ọkada I dey fall na moto my driver MC Charlie na Obinna my friend eburu m pụta ihe unu na-anụ kampụ kidnappers camp ebute m na kampụ egwu dị na kampụ ndị a adịrọ na military cantonment. Imagine egwu dị na kampụ ndị a adịrọ na military cantonment. Imagine na Igbo. Can you please tie my eyes? Achọrọ m ka onye m bụ fụ m ma ọ ka m fụ onye m maka hapụ ịgbagbu m. The truth is that I don't want to die. And ihe na-eme eji agbagbu mmadụ bụ akpụta gị ịfụ onye ịma ọ gbagbuo gị. Confirm. Nsi biko na unu mere m ebere unu kechie m anya. I was the one begging them ha kechie m anya. Ekechiri m anya. Asị mmepe anya na kampụ mmepe. Afọ more than 100 boys bụ egbe. Afọ eji m anya mfụ ọnwụ m. Enwe ndị ticha mma na ọmụ n'akụkụ. Anọzi m na-eche ka e were mma. Asị m na a ga-eji mma gburie my score. Ihe m na-echezi bụ asịgo m Chineke ebere ahụ mbe. Asị m Chineke otu o si masị gị. Ọ bụrụ na ọtata bụ July 30 ga-abụ my last on earth. Nsi Chineke ọkwa ma na enwe m nne nwere ofu okwu. Ọkwa ma ha we struggle because nsi Chineke na-edo my mother anya ụmụnne m console ha onye ọbụla o si dị to the glory of God. Anọ m elerizi egbe n'elu. Imagine. Na Igbo. Asị m Chineke na ọ bụrụ na ọkịka m na-akpọ na Igbo. I want to see myself again in Enugu State. O nwere ife kwuru ọla kwuru. Asị m Chineke Gee ntị. ọ bụrụ na ọkịnwa ka m na-akpọ enwe ndị si m gosi egbere m foonu m niile kponye ha. Do you know na ewere nke moto m onye ọbụla mana ihe nna anya bụ Toyota Tacoma. Asị m ha biko can you take my Toyota Tacoma? Moto m nwere security. Mụnwa mechiri anya jee gosi na security dị moto si na biko unu nwee ike iburu moto a ka m were ụkwụ gbapụ ụzọ jee maa ka m na-esi nweta onwe m n'Owerri naba. I surrendered my moto. I surrendered phone m niile si ha na password phone m niile were phone m niile buru my moto rapụ m. Nna Chineke dị egwu. Na Igbo. Nwere onye metụ m aka n'ahụ. Na Igbo. Nwere ofu onye ka m mepere anya fụ na half of ndị kidnapụrụ m onye mbụ. Ha na-asị onwe ha na onye a bụ Okwuluora ndị Igbo na onye a bụ ezigbo mmadụ na onye a na-enyere ndị mmadụ aka. Ihe niile anọ n'ụmụaka na Njaba local gọọmenti area of Imo State enwere ofu mkpụrụ onye metụ m aka n'arụ. Ana m agwa gị eziokwu. Ha nwere ego niile m nwere. Ha kpọrọ m jee na POS. I
I was taken to PS. We got ego ni nwe. If in ego ni na nwe, eji mo obi ni na we nye here. E were me ego ni na nya asira piko. Na egente. O wo ni fo ku. Buru no motom chiri phone m. Ofiye ka na ayo ha. Asem ha biko. N'elu no mebere. Abo biye ni na bụ ndị Igbo. Please. Ndị abụrụ ndị Awụsa Fulani. Ịma ndị bayi na awori onwefa. Oge ọ asị dem na Fulani a na-eme ihe na ndị Igbo. Ndị kidnap bụ ndị Igbo. Ndị Igbo. Ha niile na-asụ Imo. Na-asụ Imo steeti. Ọ bụrụ na onwe onye nọ dị na-abụrụ onye Imo steeti, ma na onye bigo n'Owerri ma ọ bịa n'Imo steeti na-asụ Imo steeti. Na-ege ntị. Ihe m na-eche bụ ka akụọ m ihe. O gwara ife ọsọ nchọ ka eme. Asị na kọmanda ga-abịa. Asị ka onye bụ onye isi. My driver si na ọmụ bụ ọga. MC Charlie si na ọmụ bụ ọga. The other guy si na ọmụ bụ ọga. Akpọrọ m chebe somewhere. Ti mụ na ọkada. You can imagine ebe onye bụ gị na ọkada nye egbe n'olu, nyara egbe n'aka. Onye nke nọ gị n'azụ nyara egbe. Ọkada eto ọzọ. Ihe nọ na-akpọ blood of Jesus, have mercy on me. Ana m ekwu ya n'obi m. Blood of Jesus, have mercy on me. Blood of Jesus, have mercy on me. Blood of Jesus. Nsi Chineke na ọ bụ na o nwechi ọzọ mma. Ya zara m. Ọ bụ na ịbụ onye Igbo ebe ọ bụla ị nọ nsogbu dị. Nsogbu dị. Egbe m fụrụ yesterday. Ndị bụ egbe a bụ ụmụ okorobịa. O nwere isi mkpatara nji wee ji screen record ebe a kịta. I want to screen record this particular place. Yeah. Some of them atọ m ha atọ. Egbe a ndị a ji n'aka ka ị ka a ga-esi nata gị ya. Ebe bụ nwa bụ Okwuluora jere pụta alive. Onye ọzọ ji ọ pụtakwana alive. Ị ga-esi. Na-agwa gị nwecha akampụ. Onye ọbụla bụ onye ụmụaka gwa onwe gị eziokwu. Ụmụaka bụ ghost town. Ghost town. Ndị niile bi n'ụmụaka agbafusigo. Gbafusiana. There is no way you can say. Ndị nọ n'ụmụaka bụ few people na-eme POS. And they hang on there, whatever happens, they take. Man, they do helpless. They don't have anywhere to go. If you want them that are over yesterday, you have account to 2,000 naira. Abu no one you try in your mother Kaketa. Abu in I tried to help me before. Oh, Keta. Kega help him because HIG BP BP money very high. Don't worry for Kuleba. They no Kongu Dibia. Decency in here. Kidnappers. Actually, Kongu. Adema someone anya. Chineke sigodi no onyaya bụ my final day, so be it. Bo Kongu Dibia. Bo Jiki. O eventually ka ha no. Ndị Igbo, you need to know this. Ndị Awụsa na-akpakpa na Igbo, mana ndị mere nke a bụ ndị Igbo. Ndị kidnapụrụ mụ bụ ndị Igbo. Ha niile na-asụ Imo steeti, and ama m na ha na-watch video. After ka e were ego m apụta before commander. Commander bụ a very young man. Onye bụ commander ha mara mma. These boys na-agwa gị adịrọ ka ndị ara. These boys are the fresh. These boys are looking good. The issue now is ndị ụmụaka, ndị nchaba, ndị ọlụ, ndị Imo steeti, ndị Igbo. How do we recover these guns? Egbe dị ebe ahụ dị too much. Arụsị dị ebe ahụ dị too much. Arụsị. Ọgwụ agwọrọ agwọ dị ebe ahụ dị too much. Ọgwụ agwọrọ agwọ. Agwọrọ ịnọ ebe ahụ na-anụ isi ọgwụ. Ị na-anụ isi ọgwụ. Agwọ agwọrọ agwọ. Ife a bụ ụmụ Igbo. Ị na-ege ntị. Ife a bụ ụmụnne na-egbu nwanne ha. Na-ege ntị. Nke a bụrụ akwụkwọ Fulani. Afụrụ m ọnwụ m n'anya. Ị na-ege ntị. Asị m Chineke na gị nwa napụta. Ị na-ege ntị. Ọgwụ dị ebe ahụ dị too much. Alụsị dị ebe ahụ dị too much. Ịnọ n'etu a ọgwụ a n'isi. And you are honestly blaming Soludo for going after native doctors and not pastors. Ilu Okwuluora sịrị na Bible dị ebe ahụ juru eju, na ụlọ ụka dị ebe ahụ ka nkụ, na color white dị ebe ahụ do too much. Go. So, kedu ife kpatalụ na ndị be ya gwa onwe ha eziokwu? You honestly think that now before Soludo ha wee ga after the Dibia, that they did not get any security information, they did not have somebody in custody nyelu ha an information or an insight before they go all out against the Dibia. Ana m ajụ ajụjụ. Is that what you are thinking?
ya agbara ngụ na ejide onye ntọta onye ọgwụ n'ukwu, ejide onye ohi onye ọgwụ n'ukwu, ejide onye ga-ele pasị mmadụ ọma ndị ọ na-eje elesi ama ndị ọ na-eje elesi. So kere ife ihe eji wee du against Soludo no declare ọgụ against ndị native doctors na ndị eze nwanyị. Ugboro one ka ejideda n'ala onye na-atọ ntọ ịfụ na Baịbụl ka o kere n'ukwu. Ugboro one ka ejideda n'ala onye na-atọ ntọ ịfụ na chapelet ka ọnya n'olu. Ugboro one ka ejideda n'ala onye na-atọ ntọ ịfụ na obu crucifix of Jesus Christ. Ugboro one ka ejideda n'ala onye na-atọ ntọ ọwụrụ holy sacrament ka o bu. Kedu ife kpata na ndị be ya call a spade. And that is why you see some of these ndị nwa dibia driving exotic cars, building hotels and mansions. Who is giving them that money? It's a question. Who is giving them that money? Can have that money? You think it is only about this 60,000, 100,000, 1 million in the money Jiabia Agwokite. You should also say these people were serious places about fund them. Who are the people who are funding them and giving them this money? It is something and a thing of concern that me and you need to know. So koya won e don na say si de ku pastor keke de ku pastor kafo ki we wota no nwere ife afu ho ni ikpu nneru afu ni ikpu nwe and don nya kpata Soludo ji we declare ogo and any ezbo governor na southeast should do the same. If Soludo kwuru nda nwere ebe ha sie wota backends and ogwu ha ji alu ha na alu Silas gonna put upon Silas that you will surely deliver me. Ana si me kom niile. Nsira le umutai ge sinaba. Buru moto, kunu moto nanya. I surrender mu moto m. Surrender phone m niile. So ye nchori iji weputa be isim. Imana commander nyere order. The commander nyere order say buru moto Okwuluora binye ya. Commander sese, Commander Jomno also ya Imo State. Amama si osim no mwenye matomaka. Nisi anosa, enwe kiche out from Commander ato. Mani yomoke bunuku. Egbe mwamo kirikiriru 100. Keka ake si recover. I don't know how to exaggerate. No matter how trendy it in a military or whatever. Ibanyo maki we problem. No problem. Yenje kuya bo mmadu boge chiki bia wade no agakwana. Si. Mmadu boge bia wade nanja ba agakwana. Si. Ebe obuno mmadu boge bia occasion mo burial mo bridal shower mo traditional marriage. Chukwu ese. Ama na nsogbu dị n'ụmụaka. Mana achụma ejimo onwe m chụwa aja. Ka chi na-echere m wee dị ndụ. Onye maka nji wee chụwa ụmụaka. Ana m achị na be ebere si Chineke. Obu gị nwa bụ onye kere ụwa. Nsi na obu na ọdụwa Jesus Christ of Nazareth. Jehovah Adonai, Jehovah Sikeno. Igosi m ya tata. Commander, onye nke ọzọ bụrụ akpa m passport m dị there. My international passport dị there. Osipụrụ ya bunye m mede akpa m elere akpa m. Ọ bụrụ na passport m etozuru ezu. Ekporo fonu m. Commander si gbara fonu m gbonye m ekponye m fonu m. Osisi were si bunye m moto m. Eje reverse ya moto m binye m. Commander dinye mmadụ na-abụ ha buru ụzọ. Ha buru ụzọ ka m na-eso ha n'azụ. Na-enwe tim ọzọ nọ n'iru. Ebe na tim ahụ fọmụ na a ga-open fire. Abọgbuchago m yesterday. N'elu efuru ya ewe gba ha duri epụwa na onwe tim ọzọ nọ n'ihu na ọ na tim ahụ fie na ya kpọghepụ ọkụ ifuru na ụmụaka na ọdụ ka zone ebe a na-anụ ọgụ. How did we allow these people to infiltrate our land and dominate? Birizie bichie. How do na ana gbakwa ha durie no nwelu tim ọzọ nọ n'iru na ndị afọ na ha nwere ike ịkpọghepụ ọkụ? How did these people get too deeper into us? How? Na aka akụkọ na-akpọ ndị Fulani ụfọdụ asị na hope ụzọ dị mma
ụfọdụ asịrị nọ nka ụfọdụ asịrị nọ nka Hope Uzodimma nwunye biri gị egbe gwa na kpuo n'ime mbụbọchị ị nọrọ jee tọrọ ụmụnne gị Hope ife Hope gwara o ji wee wu Hope Uzodimma nwunye merie ma asịrị na Hope na-egbu anyị nọ ndị riva na-egbu anyị nọ ndị a na-egbu anyị nọ Nigerian gọọmenti na-egbu anyị ụnụ anaghị onwe ụnụ aghụghọ ụnụ ana-edisive onwe ụnụ out of criminality ụnụ ma nọ ife ụnụ na-eme ụnụ ma n'ori na ntọkọ ụnụ na-atụ ndị be anyị na na-akọ another thing una na-akọ another thing una na-akọ another thing na-edisive onwe ụnụ na-endanger life ụmụnne ụnụ igbuo nwanne gị iwuru odogwu igbusicha ụmụnne gị ibiri nnake gị etu ahụ ụmụaka si wee wuru ghost town ka ala Igbo nwere ike ime wuru unu ghost town mgbe anyị niile ya hapụrụ na ala Igbo dịwara unu ebiri ebe ahụ unu bigide ebe ahụ nwa anwa si ebe ahụ gbapụta ha Lagos eberebe egbuo n'isi ụnụ ndị Yoruba ahụ eteke nonsense mmadụ aha aza dike n'ụlọ ịnọ n'ụlọ na-aza dike akpọgbuchago m yesterday kọmanda nyere ọda men ya na-abụ were meshin tupu m na express na tim ahụ nọ n'iru na tim ahụ ada anụ ife na anụ na anasa ndụ moto m na a ga-open fire because ụmụaka bụ ghost town enwere onye nọ there moto ahụ bịa dị strange to them. You see? Chineke wee si n'ọnụ kọmanda dinye mmadụ na-apụ wee soro anyị bukọta anyị bupụta anyị n'express sa anyị gbazie express ahụ direct na ịkpọkọta express ahụ direct na anyị ga-apụta Owerri moto adịghị na fuel mejide m shishi ego niile m nwee gwụrụ agwụ akpọrọ m jee na POS a na-atụ n'egwu na-anarụ m transfa ife a na-agwa gị bụ biznes na ụmụaka POS nọdụ ahụ POS bụ ejide mmadụ. I'm going to tell us be careful while making this video. All the one na adịghị mma. Ọ bụrụ na ihe mee emume kwuru ya ka onye ọzọ mara ihe onye ọzọ were ya mụrụ ihe Chineke bụ ọmụọkụ. Ndị a kidnapụrụ m n'ụmụaka onwere onye kemeta ụmụaka. Half of them ma onye mbụ Anasị m Okwuluora, God bless you. Onwe onye nke sị m na m emeghị ihe ọma too much. Na ọ bụrụ na ihe ọjọọ mee m n'ụmụaka na ala Igbo ga-apụ Imo steeti ọnụ. Edupụta na main road anyị nyara moto mmadụ ejikịta ya pụta Owerri nsekpuru a na chinyere Chineke aka elu si ya na enide nnupụrụ ya isi ya nwabụ Chineke mkpọ ya ọzọ ya zara m okwu funny enough anọ na-ekidnapụ m mmadụ afọ na main road enwe ndị nọ na shọpụ a na-evidio ihe na-eme igbu mmadụ na ikidnapụ mmadụ na ụmụaka ọdọzi strange live session igbu mmadụ na Njaba local government area of Imo State dịzika ọ dị ka normal thing ọ dị ka ebe a n'Enugu na ime mmadụ attack ndị mmadụ ga-agbapụta ka ihe ome mana nọ n'Imo steeti na ụmụaka mmadụ ma afọ na ana buru m tii na ọkada onye ọbụla na ọ na-evidio onye ọbụla na ọgụ nwere ife mee mmadụ agwọrọ n'akịrịka ọ bụrụ na ife mee emume aka ọrụ gị ya ọ kwesịrị na onye mere mmadụ ka eji amụrụ ife ọ bụrụ na na-abịa aka ọrụ gị ihe mee na ụmụaka na Njaba local government area of Imo steeti echiche ife a mesịrị ruo n'ụtụtụ a pay attention to this part onye eji akaụntụ ya gba etu ebe a bụ Ikechukwu Charles Obinna bụ younger brother Mpa Chinecherem. Mpa Chinecherem nwụrụ na 14th May 2024 which is 12 months ago 14 months ago. Younger brother ya bụ Ikechukwu Obinna Charles. That same people kidnap mkpụrụ that man n'ụtụtụ a. Imagine. Emesi the fundraising si na biko first thing tomorrow morning either na ha were Sienna or na ha book flight jebe Abuja. Chinecherem na-anwụzi anwụ enemi ya anya inena boy anya ndụ adịghịzi ya n'anya ayogo m ya so much that na I can detect level of condition onye na-ayọ ya nọ. Chinecherem na-anwụzi anwụ. Chinecherem bụ ofu nwa nwoke, Chinecherem bụ ofu nwa nwaanyị. Ọ bụrụ sọsọ kidney ka that boy na-aya. Ọ bụrụ na o ruo ezigbo na ọgwụ ka a ga-agụrụ ihe that boy na-aya. Ayago m ọya, agaghị m enete ndị ọya. Therefore,
na kịta n'okwu nọ ndị fọrọ efu ndị ya adasị ya gaba n'iru mana kịta okwuru na ụmụnne anyị adasị ya end the life unu achụbụghị inyere onwe ụnụ aka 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 I can predict or detect the level or how severe the thing is. Emmanuel Onetutua, these boys kidnap Promo, Jamaica man, Diego, I'm a fundraising arrest. Imagine. I'm a Munoma. Only Oga Bob Tam the road that place. I never more to 1 minute to full police checkpoint. I never more to 1 minute to full military checkpoint. Police in there. I'm in there. I don't know why. I want you to know this fact. Police in the road, checkpoint. Now, I'm in there. Like 2 minutes away from every year in Mr. Ike Chuku Obinna Chas. Onya to Regoni na country. This man Puriano Totoa. Oh, when they're internet, I see go see evidence. They kidnap no marker. And they go see evidence. Me with telephone. Feed the bendy kidnap homo. Ike Chuku Obinna Chas Bonyo marker. Oh, you can be fundraising in a country. Onye ọbụla bụ onye ụmụaka mara family nga yesterday. Onye ọbụla bụ onye ụmụaka ma family nga yesterday. Have you gone to the family to ask them if they yesterday? Hi, Jesus Christ of Nazareth. Emecha mbebe ebere si Chineke na amaghị m ihe m ga-eme ma ọ bụghị naanị ebere si ya Chineke ya chebe m. Afọ m ọnwụ m yesterday. Nah. Ọ na-eme nkwukọta ọrụ ọdị nke ọma na-ekwute. Kee ka anyị si wee rute ebe anyị nọ tata? How did we get here? It's a question. Imo State. Hi, Jesus Christ. It's a question. How did we get here? Eh? How did we get here? You can imagine onye mere fundraising. Ejekwa bụrụ onye isi na akaụntụ ewe eme the fundraising. Yeah, the boy muzianwo. The boy muzianwo. Now, why is Igbo man? You people should stop all this. If Okwuluora is not chasing crowd, Jenu ke bulu ki we chase a crowd. Na experience nwoke na akọrọ, does it matter na account ebe ọ na-ekwuye? Does it matter na account ebe ọ na-ekwuye? Ọ na-agwa terrible experience of what people are passing through n'ala Igbo. Gwa unu si n'ọnụ wee pụta. Gwa that a boy eji raise ego no at the chance of losing life here. Ị na-ekwu okwu chasing crowd and the account o ji wee receive the money. Let us stop all this, honestly. Let us stop all this. Can you see all this? Yeah? Can you see all this? Yeah? Are you even supposed to be saying this? Are you supposed to be saying this at this particular time? Na kidney failure no na village mmanukwu ya bekatara akwa ụnya anya mmiri chee gbagbu m ka nnabazie Enugu ụmụ okorobịa ibe m jide m ụmụ okorobịa ibe go obe m na ana nkịtị ka m nọ adị mmiri na-eso before na eje buru mbuba n'ime ọfịa from ibuba n'ime ọfịa buru mbuja na kamp ara agba m na kampụ ka nkụ. How do we ndị ụmụaka ụlọ na village? Mmadụ si bụ gosi evidence. Evidence m na-akpọ gị na-abụ na onye ahụ atụrụ ego na akaụntụ ya. The same people kidnap kwara n'ụtụtụ a. Mr. Ikechukwu Obinna Chas. Ọkwa akaụntụ unu tụrụ ego yesterday. First Bank Ikechukwu Obinna Chas. Ihe njekwu ya bụ ọ bụ na ịbụ onye I don't think na enwere igwe na ụmụaka. I don't think in any others. Boys, if we are dominate go.
ndị na-achị na ụmụaka bụ ndị bụ egbe. Onye ọbụla tụkọ aka ọnụ mara na ihe a ga-eme. Atụgoro Chinechere m ego unu tụrụ dabọ ya erika. Onye ma ndị anụmanụ aba mbamba na ụmụaka ya ọha biko ka a rapụ famili Chinechere m, ka a kpọrọ Chinechere m jebe Zenith Medical and Kidney Center Abuja. Ọ ga-abụkwa arụ, ọ ga-abụkwa kọs na atụchara ego niile a duto katakata duto bagharịa. Chinechere m nwụọ n'ụmụaka. Ọkụ ya bụ na amụọ nwa n'obodo nwụọ. Ọkụ ya bụ na arụ na-ebe n'obodo. Ọkụ ya bụ onwe ndị be anyị na-akpọ nsọ anị. Onwe ya na-akpọ nsọ anị. Anyị na-egbukwa mmadụ. Esekpu m ana, esa anya mmiri na ana, kpọkuo Chineke. Si ya saa ya ekpere. Ama m na-eme release God one ka ọ na-release beri ya. Agba m family ya n'ụtụtụ. Asị na ndị ahụ kidnap mụ bịa kpụrụta ma na atụrụ ego na akaụntụ ya n'ụtụtụ. Afịa bụ Ikechukwu Obinna Charles. Ọ bụ na m akpọtara ya, go to that video anyị ji tụọ ego yesterday. Onye ahụ atụrụ ego na akaụntụ ya, akpọrọ ya in the morning. All the family gwara na abịa kpọrọ ya. Ama m na onwe ya emeri ya, ama m na arapụghị ya, ama m na akpọrọgo Chinechere m pụọ, ama m na ọka nọ na village. Ego unu tụrụ na akaụntụ ahụ dị egwu. Ihe eji wee tụọ ego a bụ ka Chinechere m dị ndụ. Onye ọbụla bụ onye ụmụaka n'Imo steeti na Njaba atụsi ego niile atụ. Ọ bụ maka egbe na mma unu na-ebugharị mere akpọrọ this boy. Ekwunu fụrụ dakọ nwa be yesterday. Oh, Chikenzele. Ka m bịa. Amụghị m ebe ndị Igbo tiri conscience ha. Amụghị m ife na-eme na nke ikpeazụ a. How did we get to this point? Kedu ebe anyị debere ubi anyị na nke ikpeazụ a? Ana Igbo n'idiri ka ekpocha alụ n'ala Igbo. Ọbala na-ebe akwa. Ana Igbo. Plasta m bụ n'aka atụsi ego a abomination taboo. O nwere ka ọ wụrụ ofu onye si ebe a jee maa imi o. O nwere ka ọ wụrụ ofu onye maka ana m anọ na ndị a na work with ndị community because ọ ndị community nabata ha ọfụma. O nwere ka ọ wụrụ ofu onye n'ime ndị na-ebe a jee maa isi jee maa imi o. O nwere ka ọ wụkwa ofu onye n'ime ndị na-ebe a sendịrị ndị a meseji o gba ha nekwa ife na-eme. Ọ ka i wee malụ esi na anyị chọrọ inyere onwe anyị aka. Si na anyị chọrọ inyere onwe anyị aka. Atasi afụfụ ọ bụrụ gị nwapụ egbe. Gị nwapụ egbe ma Chinechere m ji nwụọ. Ọkọs 300 level electrical engineering. Ọ ya Benata village. Osisi a na-ele anya ozugbo. Ya agwọ na-ebe. Atụtara ihe gị buru egbe na-agbagharị. Ọ bụfụrụ akọ nwa na-ebe. Ndị a na-ahazi kịta ha buru ego na ndị bụ egbe. All you need to do is to be fine. Education, no one has known. Yeah, you're okay. I don't know what onye dị ndụ na-akọ. But this boy to get on a village tata. Onye dị ndụ na-elete ndị mụrụ ya. Onye dị ndụ na-abara obodo uru. Ha mount CCTV camera ebe niile. Watch every day and future. Inyere obodo gị aka. Nyere ala Igbo aka. Ife onye nọ n'ọnọdụ gị akpakọta ya. Ọ bụrụ na ị mara akwụkwọ, you can be in 300 level. Ndị ga-ere nwa gị aka dị nke Igbo. Onwe vidio ọzọ m ga-egosikwa ụlọ. Ọ dịrị mere gị ka Chineke ga-agọzi ndị n'aha Jizọs.
I take Chineke as my first son, but it's my co-wife child. Ikolo is only surviving son of his father. Only surviving son. Family Akita KGM will not comment in Igbo State. Can never, if you care of your family will be a different in Jesus' name. If I don't put any video, to pay attention to video and the name of the people. I don't put any video. Electrical engineering, 300 level. All your volunteer village. Stop saying what? It's well. I entertain you all of you. It's well. Problem one with it up you to play with no matter. All you need to do is to be fine. Education, all that over. Yàrá ayọ̀ bùkẹ́ kéde. Onye dị ndụ na-agụ akwụkwọ. Onye dị ndụ na-arụ ụlọ. Onye dị ndụ na-eleta ndị mụrụ ya. Onye dị ndụ na-abara obodo uru. Achọrọ m ka ọ gazie elu gị. Icheta mbọsị dị ka taa wọchị vidiyo na fuchọ. Enyere obodo gị aka. Nyere ala Igbo aka. Ife onye nọ n'ọnọdụ gị anyị kpọpụta ya. Ọ bụrụ na ị mara akwụkwọ, you can't be in trouble level. I don't know. Nne, si ndị nyere nwa gị aka, thank you. Akunu na afọ ihe ji this boy nkịta bụ ndị bụ egbe anya mmiri juru m anya. I don't know, ana m e process ya kemgbe taa, ma m ihe m ga-eme. I am totally heartbroken. Ọnkụl ihe efu sekpụara ka ndị a ga-eje buru n'ụtụtụ a. A sị na ikidnap mmadụ na ụmụaka na ọ dị ka normal thing. For me, ọ dịrọ normal. Ebe m bi na ebe m si pụta ọ dịrọ n'ahụ. Kee assurance or guarantee m ga-enwe kịta na ego ahụ ka dị intact. Ide n'ụmụaka niile POS ebe niile ka ihe ji POS eme ekidnapụọ mmadụ onye abịa mere ndị POS transfer mụọ na onwe m POS ka eji were ego m niile mana arapụrụ m ya Chukwu. Nke m ama ndị bụ nke atụ ka ewetara itinye mmadụ ewere ego m niile na Raymond Kim kelu afa page kelu afa TikTok account ebe mmadụ ya eje watch ya kelu afa that TikTok account POS akịta mana ofufe na-ajụ ofufe na-ajụ ọ bụrụ na ndị a na-egosi ihu ha na TikTok kele ebe ha na-ejezi eri ego niile ha na-anakọta ndị mmadụ like let's say na ha na-egosi ihu ha ezo ihu ezo kele ebe ha na-ejezi eri the money like ego niile ha na-anakọtazi ndị mmadụ millions of naira kele ebe ha na-ejezi eri the money kele ebe ha na-enjoy the money kele the joy of ego ha na-anatazi ebe ha gosigoro ihu ha to the point that na ikekwu na ebe ọ na-afụrụ ha na people ya recognize ihu asị na onye awụ kele ebe ha na-ejezi eri that money. information onye sendịrị ego adenye polisi echi, but I won't do that. Asịgo m Chineke ya bụrụ aja nchụ mana nke m ama m wee bụ ịnụ akụkọ ọjọọ n'isi Chinechere m. Ama m na ndị na-achị Imo steeti na-enene, ama m na ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo na-enene, ama m na ndị Njaba local gọọmenti na-enene, ma ndị Ọlụ zone onye ọbụla na-enene, ma ndị Owerri zone onye ọbụla na-enene. Arụ na-eme n'ụmụaka. Enwe nwa dị 24 years 300 level electrical engineering yabatek nwa nọ n'ịntanetị na-ebu. Okay, Victor Greta, they use it to buy more mgbo. Kedu ife uzi joy n'ife ha na-emezinu ebe ọ na-eme ha tọrọ mmadụ nata ego ha ewerukwa ejegoro mmụọ mgbo. Kedu ife uzi joy ha n'ife ha na-emezi because aghọta m joy ha na all those things ha na-eme ebe ọ nọ ha tọta mmadụ ha ewere ego ejekwagoro mgbo. Kedu ife uzi dia joy aghọta ozi kedu ife uzi dia joy. Akwa nwa nọ n'ịntanetị na-ebe akwa nwa nwanna ụlọ ha bido ọma dị ka ọmụsụ ụlọ ata ka ha bi mgbe eje sebụla na ụmụ Igbo tụọrụ ha ego ọnọm gọọmenti ndị ụmụaka jide m gọọmenti chamụ narụ m ego m niile rapụ m nnaga eruo n'ụtụtụ a ajegburu onye ahụ atụrụ ego na akaụntụ ya ka ezi ka Chinechere m ga-esiji ụlọ ọgwụ. Ndị ụlọ ọgwụ sị na Chinechere m need at least 70 million. Nsị ndị a na ọbụgodi 30 million or 40 ka atụta yesterday. Ha deposit eri ya ndị ụlọ ọgwụ ka ebuba this boy.
onye a bụ ofu nwoke, onye a bụ ofu nwaanyị, o nwere ikwu, o nwere ibe. Ndị o nwere nwe afọrọ ụzọ. Ọkwa arụ ka ọ bụ. Abịa n'ịntanetị echi si na Chinechere m anwụgo. Ọkwa arụ, ọkwa nsani, ọkwa abomination. Ọbịa bụ obodo na-amụ nwa na-anwụ. This boy nwere strong spirit. Ana m agwa people, ọ bụrụ mmadụ ịdị nsọ na-akpụketi ya nso. Nwee ike ịnụ onye na-aṅụ mmanya, onye na-achụ nwaanyị dị ka m wee eje ozi. Chinechere m nwụọ, ndị ụmụaka ga-ata afụfụ. Otu ka na-anwụ, ọnwụ bụ Okwuluora na-ekwu ya. Ebe Chineke zọrọ m ụnyaahụ, Chineke bụ m. Ọ bụ na ọ gbara onwe m, ọ bụ na m na-eche esi klaasị, a ga-agbagbu m ụnyaahụ. Ndị ọbụla bụ ụnyaahụ ji Igbo n'aka jide kaikai na-aṅụ. Ikere mejiri mmadụ iji Igbo jide kaikai bụrụ AK-47. Hello, Ezugo. Nwanne. Yeah, good evening. Daalụ. Yeah, I'm onye ugbele ụmụaka. Okay, amala gị ife ahụ na ị na-ekwu ebe a ka ị na-asụ Igbo o. Okay, mmasụ na Igbo, eh? Yeah. I'm onye ugbele ụmụaka nke dị na Njaba local government in Imo State, eh? Yeah. So, and this thing I'm na-ekwu na even my government, Okwuluora, unu na-eme as if no ụmụaka team or Imo State team, eh? It's not. This is an Igbo team. Ezugo iwe onye Nnewi, alright? Yes. Odomanya na today, imagine moto ga nwo osumowu. Iga ga nwazia. Iga ga nwuli. But I na-ekwu ya ka ụmụaka team, even ụmụaka ka dị fresh. Enwere na abụ Ọsụ local government in Imo State, Ọsụ ije ebe ahụ, ịmana dia market a na-akpọ eke ụtụtụ, ọ dị ka otu ankwụ Nnewi nọ, nnukwu ọfịa etochago n'afịa ahụ, nnukwu ọfịa etochago na ya, nnukwu ọfịa etogo na heto na school, to n'ụlọ ọgwụ. There is no life there. That is by the way. Nke Okwuluora should count himself lucky na ha matara onye ọ bụ. Let me tell you, go to TikTok. In a juke the account, or where I can just go to TikTok. You see these boys, they are not hiding it again. But for me not to offend you, because if I open up here and even the guy who followers with the InShot, even they will attack your page. This kidnappers, they're not looking for your money. The idea so that I country or fool. Can let me put it that way. So now you see what they did in my village, eh? Na him neku. Haji in the name of the Hana Abicho Bodo, each of Ndigbo Bodo of Bata village, Ebola Habaro Tasieme, then do the way come on. Then have a lot of camps. Na village na Mona give me to Bala now. A Japohan Hana settle Bala now. Dinner one Lobog na Japoha, nobody goes to police again. So they are not kidnappers, they are known. They are, if your number, I will forward you loads of videos with their faces, with their flag. That over there had a hang the flag with they are not hiding it. Or the Okwuluora mama, Okwuluora was just being economical with the truth. And I'm not working. What them to powerful. But they are not kidnappers for anything. When you're not kidnapper, it's just 1 hour your way. Here in my village, hang a lot of camps. So it's not they're not hiding it. So if this guy about Ijele, hate him or like him, hate Ijele or like him. I don't like some of this he was doing, tackling some pastors. That guy said this thing 5 years ago. I'm not Ijele and Joy Ibokwe said this thing 5 years ago. Ijele, Joy Ibokwe, Dibia blessed them. They cried for Ndigbo 5 years ago. I'm not Hasabo. Today, how market? Today now, how market? Let me tell you, it will get worse because even Soludo went to America last time. I make one comment. They wanted to kill Soludo online. I want me it was comment Soludo in America. They wanted to kill him. You know where? Soludo went to America since he was governor. Nandeji de Goronaka Anambra State in the 99.99% of them Ndigbo. Oh, okay, when on social media they wanted to kill Soludo.
So what I'm trying to tell you now, here, they are not ordinary kidnappers that kidnap you for your money. They don't need your money. Go there, they are still there. Even go, they're doing live Facebook live every day, posting it with their faces, with their flag. Then in the comment section, hey, how do I join you? God will protect you. Go to the comment section, you see what Ndigbo are clapping for them. So they are not kidnappers as you people call them. They want to give you a new country. The new country are bigger already. So can I happen now? Hey, go to your cast bido. Onye mwe has to bido. You just speak kurieku. Did I call kurieku? Blessed on kurieku. Joy boko kurieku tabulo yako. Joy boko said it. Ejababa yakuna newi. Now I never say, hey, how do you know? Let's hear cash bido. How did we get here? Like seriously? Like seriously? Ndigbo. Ndigbo. Onu gata fu ihe unu metere. Unu je because okay na bo unu je woro kopanya n'ulo unu because of okay. Because of okay na bo unu je woro fuel wo na bo unu gbaje ya ọkụ na government. Which government? Which government? Government na akpọ. Government ko na so akpọ ha sabo. When this thing be go for hope so don't try his best to fight them. I hope they egbu munne. Ọ na-egbu Igbo youth ndaka ha dị ọcha. Ọ na-egbu ndaka ha dị ọcha. Who told you people? I am from Igboland. I know what is happening. Camp is more than 10. With Ogu, see why they arrested the Okwuluora? How on camera? They saw him on camera. They saw a strange guy on camera. That's why they came for him. How on camera everywhere? And definitely just the number because I go and get control for people welcome them on not knowing what they have in mind. How they lucky to come out alive. And the bottom will have only can get so we were threat. A boost of wonder first. Imanda have go na village. Imanda have go na that camp hano. So my brother, it will get worse. It will get worse until I go on Yezoku. Condemn money she ha hono likely too much. Even Okwuluora ofu no ncha. Nkwe na ha bom sabo. Ndigbo I gata fu here imetre. We go spoil them. Because I actually enjoy your Buddha. Thank you very much. But I won't kidnap us. Here how kidnap us. Just stop blackmail kidnappers. Even kidnappers always one mad. Instead of me encounter with those people, can kidnap or make kidnap or you make encounter with these boys. You make encounter with these boys, you can kidnap. Thank you very much. Yeah, if you want to see their videos, I don't know how the videos have on TikTok and I know so you read the account, go to TikTok, you see lots of videos uncountable there. I know so thank you. Thank you very much. Thank you very much. Igbo na-eme onwe ha. Igbo na-eme onwe ha. Yeah? Ka isi wee lu ebe a anyị nọ tata bụ ife nwa dike enweghị ike ịkọwani. How did we get here? That is what we are discussing here. How did we get here? And which way forward? Mụnwa wee gbara nọ anyị nwa na-eme onwe anyị nwụọ ndị na-eme anyị. I greet you, sir. Ezugo. Good evening, sir. Biko anọ m ọrụ achọrọ m iwepụta iru m. Okay. Amara m ka isi wee nye this guy all this minute. O ebe na-akọtọgheli ọ na-akọtọgheli. Ọ na ịma iwepụtara anyị his face ka anyị mara onye ọwụ. He should be one of them. That is why I applaud you when you were calling out security agencies to be monitoring comment sections of these bloggers. Yes. No is from there when these boys are not. Now, this guy came out, he has exposed himself. I wish now, I was waiting to hear, but I can screenshot one. Now, he knows about the bad things in Igboland. Such people, in his minutes, na your platform, you should have interrogated him the way you do. He is one of them. Thank you. Dalo.
O nwere onye ọzọ nọ n'ọhịa. Kelee onye ọzọ n'ọhịa. Yeah, Ezugo. Yeah, brother. Yeah, yeah, gawa n'iru. Okay. Nwanne anyị nwoke ahụ bụ ụzọ bata na platfọm gị ebe a. Nke ịgwa gị eziokwu, ihe niile a nwanne anyị nwoke gwara gị ebe ahụ nke bụ eziokwu. Ị hụrụ onye abatara ugbu a na-asị gị nwaanyị na o so na one of them. Ihe ahụ the problem ndị Igbo nwere. Sorry to say this. Mmụọ na ndị Igbo dị ready ịkpọ eziokwu, ịkpọ the truth. Nwe onwe ha eziokwu mgbe a ka anyị ga-adị free from this our problem. Ihe niile ị hụrụ that first person kwuru. Ihe ahụ the problem ndị Igbo nwere because oge this thing na-ebido ndị be anyị bido taa nwa this thing Fulani while anyị ma na our people na-eme all these things. Ana ata gị ndị Fulani while the problem is us all anyị nwa na-enwe mgbe ọ na ndị Igbo dị aka ha wee sị this thing na-eme na-akpọ ya aha that day ka ndị Igbo ga-eji dị free from this problem. Ịhụna ihe ndị kidnapping na-ahụ ebe a ihe a ka bụ problem ịghọtago apụta agbagbuchie ndị mmadụ and onwe ka esi wee tinye checking point n'ụzọ all these boys a ga-agbagbu ndị amị ụmụnna ya nkwa ndị Igbo ga na-asọpọtụ ha na ha na-eme ihe ọma while ndị ahụ ndị etiri ka enweghị ike chase these people away these so-called kidnappers away but all these boys gata abịa ha gbagbuo ha ụmụnna ya pụta ha na-adị happy na ihe ndị a na-eme nrụkwa echi ha na-adụ sekuriti na federal gọọmenti a na-eweta sekuriti na eastern side eweta all these boys gakwa gbagbuo ụmụnna ya na-asọpọtụ ha so ihe a this first man kwuru here my brother this man gwara gị ihe ọ gwara gị bụ the honest truth mmụọ na Igbo bidoro sị nna enough of all this ụmụnna anyị ndị a na-eme ihe a this second man batara ebe a nwere ike ọnwa this people na-eme ya and ihe ọ bịara ebe a na-akọ ọsa ndị ahụ kọba ọp anyị nwere ike kọba ụmụnna anyị ọp nwanne mgbe ọ na nne gị ma ọ nna gị bidoro mere ihe ọjọọ ma nwanne gị pụtakpọ nwanne gị asị na ihe na-emewe ihe ọjọọ ahụ kpọọ ihe ọjọọ ahụ ka ihe ọjọọ kwụsị sentences na ihe ọjọọ this problem I think na the area ebe o si abịa ahụ nọ na-ekwu na ọhụ ndị Igbo kama na ife ọ na-ekwu na ọha ekwu na ọhụ ndị Igbo na-eme ịghọtago kama na ife ọ na-ekwu na o nwere ike ma ya nwụ na ndị a na-ekwu na-eme ewu ha na-eme na ebe a nwere ike ịwụ the pure act of criminality. ihe mere ọba uru ihe mere m ji use ka m dị idolize from this thing so that ka ị ghara ibute this thing ghara ịwụ problem to you ịghọtago mana nke bụ eziokwu na ihe ahụ that first man kpọrọ gị exactly otu ahụ o si kwuo ya nwanne ọ dị fa nothing ịmara dị mgbe this thing startịrị eji m ihe a wee nwee levi from my family ụmụnne m ana m agwa ha ihe a na-eme ihe ụlọ na support because ụmụnne m ụmụnne ndị ji na ha ma my cousin brothers apụtara m gwa ha ihe ụnụ na-atag ndị Fulani ụnụ atag na ihe a Fulani ụnụ ekwuzila ihe a satịrị ihe a this first man kwuru otu ahụ o si wee kwutere gị okwu wisely onweghị eleke na ọ kpọrọ aha mana ihe ahụ ọ gwara gị ama m na gị na onwe gị ghọtara ihe ọ na-ekwu and onye ọbụla nọ na this platform ma this first second man batara ebe a ma ihe this man na-ekwu na ihe this man na-ekwu eziokwu but ana m ekwu ihe a n'aka because of your page you so you know what you are saying and okwuru ha na onwe ya ma this problem a na ọma mana ọ na o ji amamihe wee na-ekwu ihe everybody nọ n'ala Igbo ma this problem ebe o bidoro ala Igbo was a peaceful place until this set of people started their thing. That was the first day Igbo nwere this problem batara n'ala Igbo so ka anyị ghara ikpe neti na ahụ onye ọbụla nwa ihe na-emenụ onye Igbo ọbụla sị gị na ọnwa ihe na-eme onye a na-aghọrị onwe ya ndị onye ahụ this challenge this particular thing na-eme n'ala Igbo biri this it onye ahụ na family ya onye ọbụla ka na-akọva this thing up onye ahụ amaghị ihe ọ na-eme onwe ya so that is my own point so ezugbo nwa ajụjụ chọrọ ịjụ ma onwe ya ọzọ Igbo gị ikwu but when just we are sharing the opinion the topic of the IFA what is happening to us where do we go from there? Yes. So everybody is free to come in and express their own opinion. Okay. Yeah, everybody is free to. Okay. Likewise ihe kwuru o nwere ihe na-ekwu mgbe the program na-aga n'iru ị na-asị ihe gbasara ndị dibịa nwanne yes that is the problem because ihe na-enye these boys their power ebe the source of their power
because someone will protection by all this rubbish native doctor is the one. This boys again one man in all this because all ya na aka hold. Oh, na nshi na aja ha na-eme we na aka hold. And only they promote let's go back to our root. This back to our root. Only when they gonna say let's go back to our root. We are one of them. Only when they gonna say let's go back to this our root too. And the conscience. Hey, it is the mafia. I swear. Ndigbo nwelu regard for bala. Ndigbo mwita mpensana. Ndị ba igbe nọkata wee throw their conscience away. Ama akpazi agba na-ata agba ka ụmụ anụmanụ bi n'ime ọfịa. How did we get to this place? Okay. Go on. How did we get to this place? It is a thing of concern. How did we arrive at where we are today? Ndigbo used to be peaceful. Years back, enjoy your room. Go on. Can't really make it interrupt. Enjoy your room. I'm not all of a sudden how we got bad to worse, from worse to even worse. Can be shocking till today. It is still shocking. Or something like that. Yeah. If all these guys come and we're almost almost Ndigbo. Ndigbo line the police. I'm having here. Okay, this boy na azụ. This fish boy na azụ. I got pro. All this kind of thing. All this rubbish because he grow up to the level of emotion like he had this okay, because these guys channel away, police, soldiers, and all these people. Sometimes the police by him to this road block in an area go there. Man, at least that's in presence like chest on a chest stay away. Criminals. Yes, we taking point. Man, some of these their checkpoints in the chest stay away all these criminals. They want to go. You wanna listen to the presence of police and army are easy. Emozi na ibe nwere okwu ihe nwanna anyị kwuru enwe na ibe na-azụ ala ma onwe onye ofiri na nwoke ibe na ya nwaanyị ma onwe onye na mere business ma somebody ga-adị envy that boy na-ere azụ na ihe mere ji bufuo that boy na because of envy and the boy na-progress and ọ na-eme ka things dịrị ndị mmadụ izi ha konai bụzie na-aga buru that boy ka ewupụ ya and these people ga-arụ ọrụ ahụ na these people na because ọbara abago anya ihe awụ ndị Igbo the worst part of it pen the thing pen casting worth enwe ha n'ebe ụdị ihe a mere ya ịhụ ndị ba ya apụta online na-asị gị Fulani have done it again which Fulani ke ka Fulani ga-esi bata na my village kara m ike ndị Igbo adịghị so loose this way na Fulani ga-abata na my gọọmenti anyị na-akpagbu anyị ike na Igbo dị strong na Igbo siri ike na Igbo adịghị so low like this. This is our brothers in all these things. Let's call a spade. With this mess in our portion of Igbo. If you go to this, my brother now, first brother, she put now. Second person, now, say, one of them. How can you be one of them? Because of no police. Because of nothing that what the gospel truth to know there. So why is it at that time? No one of them. How? Look at Igbo. Only who is open only Uchiaka. No one of them. Somebody in the comments now say, please take this man away from here. Why? Because of no one is open. All Igbo. Only has English really here. He also Igbo. And those people also from that village. That will be the gospel truth to know there. If they blame and ask who be now why is he may allow? Not one of them. How? How come they and ask now one of them? So one of them, so now go to the truth. The problem is saying I can always know a problem. Okay, thank you, brother. Yeah, thank you, Dalo one them. Okay. Another person. Thank you very much, yo.
Yeah, what was him, my brother? Yeah, what was him? Okay. Man, another person join why couldn't add. Yeah, that's on the blue chike. In way he send the request again. Hello, brother. You know in. Hello? Okay, brother. Gavaniru. Ezugo ekele m. Yeah, I greet you, brother. Anụ m ihe na-ekwu na mgbede a. Nye m nwere itinye na ya bụ na the first person na-ekwuchago ihe niile anyị ekwu. Ị na-anụ ihe m na-ekwu? Yes. Onye a nye the first person kwuru bụ exactly ntu o si wee dị. So o nwere any other thing ọzọ dị na ya. Hapụ ihe a the second person na-ekwu. Ị na-anụ ihe m na-ekwu? Ana m anụ ife ị na-ekwu gaa n'iru. Maka achetara m mgbe ọ na-eme na ihe a local gọọmenti otu a ka o si adị onye gịnị ya nwere problem like this ọjọọ kpọọ ha Ọ ka na-eme n'ihi ala kịta. ọ ka na-eme onye gịnị ya nwere problem like this ọjọọ kpọọ ụmụazị ha bịa buru gị But ọ na ndị security operatives ada abatanwu n'ime ebe ahụ ka ọgụnụ. bata ebe wee wụje egwu na-ekwe na ya bụ ihe dị too much. Na everything look that because amụọ njọ ịtụ n'efe a like ka ịjọ mmadụ ya anabata na ịchụsasịrị ụmụnne gị agbasasị ya ibirizie nna ka ihu kedu ụdị joy dị ebe a kedu ụdị joy I'm here to understand what drives the joy a na-edrive in such kind of thing I don't understand kedu the joy what I just want to understand is the joy yeah? Joy ha na-enweta na ya bụ ụmụ kidnapper ha na-eme na-anakọrọ ego a na-anakọrọ sị gị na a na-azọ ihe a na-azọ azọ ma ọ nwe ihe ha na-azọ ha ncha niile ndị ohi ebe a ka ha si eri sị gị na a na-azọ ife a na-azọ na-azọ nta a na-azọ imo ka ife a na-azọ ife igbusi ụmụnne gị na ike gwụ. Anyway, Dalo, my brother, oh, thank you very much. Thank you very much. Ka anyị nyere onwe anyị aka ndị Igbo. Anyị aghasakwa na be anyị o. Anyị aghasa na be anyị. Ka anyị nyere onwe anyị aka. Ka anyị nyere onwe anyị aka. Ndị Hausa edozighị akwụkwọ na be ha. Go na those days mgbe ya ada anọ ndị Boko and Haram jikwa wee gbarie ebe a. Bụ onye ka ị ka na-anụ ya? Onye ka ị ka na-anụ ya? Italiano TV ana m akpọbata gị okwu ha bata onye ka ị ka na-anụ ya? Akwụkwọ na ha hasiwo emewo ha na-emezikwo mana ọhụzi to the level ahụ o si eme before ọhụzi to the level ahụ nna m ọjọọ ọbara ebe niile ọ kwụsara na ndị Yoruba wife du free kịta ahụ ọ kwụsara na ndị Yoruba ọ kwụsọ ndị Yoruba nọzi ọdụ ka be ha duzikwo free na nke ikpeazụ ahụ ndị Igbo anyị Igbo so na the most peaceful region enwere before ife conceive la ya iji wee nọkọta wee decide ya ka anyị bukọrọ egbe wee na-terrorize ndị be anyị wee ma aghọta ha kelu joy ọgwụgwọ onye na-eme ife ọgwụ nwa mmadụ mụrụ amụ ọkwa ụdị obi ya mbụkwa obi ọkwa Chineke kerie ka ị ka anyị sizi wee were obi anyị na nke ikpeazụ a were ihe tii n'azụ were obi anyị tii ihe n'azụ na-ebezi mmadụ kịrịkịrị ka anụmanụ nenekwa na ihe unu sị na ọdụmma ịghọtago ọnụ na-eche ha anya sị na ọdụmma ịghọtago ọ bụrụ na anyị sị na ọdụghọ mma osite adụwa mma ọdụwara gboo anyị eluzugo more able-bodied youth in the past 3-4 years more than we have ever gained. Why do we keep na-asị na ndị Fulani o jikwa ewu ndị Fulani o jighara iwu ndị Fulani which Fulani ịtara ya na okwu ụgwọ akpọbata gị my brother
kwa akpọbata. So check kwa ni yo. Ono se na ọdụ mma ma na ọdụ mma. Onye say these people that are talking rubbish are all from Umuaka and trying to defend their place. Umuaka has been so bad from the origin. I school in Njaba area, so I know what I am talking about. Don't mind their nonsense talk. Umuaka, anyway, I don't conversant with Imo State of Fuma. Mana maka story of also is Itokwa Ogono. I heard about the story of his also Itokwa. Because from that video of how that town was deserted, I cried. Yeah. I pondered for a long time. I said, how can our people derive joy in seeing tears in our eyes? What is their joy when they see people crying? What is their joy? Can if a possess in the by? Can spirit possess in the by? Only can just say, see buchi gasi alusini ile jepute. See buchi gata si alusini ile jepute. No mo alusi ane possess mado. Me mado uche mado apuo. Ụmụ alụsị a na-eposesi mmadụ mana ọ na-aya ekwe. Ụmụ alụsị a na-eposesi mmadụ. Ụmụ alụsị a na-eposesi mmadụ na-manipuleti mmadụ a na-eme ka mmụọ because ha achọ ịgwa m na onye na-eme ụdị ife anda na onye amụ anya. You can't tell me na onye a ji anya something possess na onye a ka onye nọ online gara n'iru. Hello. Yes, Daddy. Gabanero. Good evening. Brother. Yes, Daddy. I'm getting you. Yeah, I greet you. Yes, Daddy. Watching from Gabon. Okay, Gabon. Yes, Papa. We are listening. Yes, Daddy, I'm getting you. Ego Gabon si wee bata n'ife anyị na-ekwu. Yeah. Ego Gabon si wee bata n'ife anyị na-ekwu. Kedu ife ọma anyị na-ekwu na? Ọ na-anụ Igbo? I'm even scared of coming to Nigeria, honestly. Family members, relative and friends are all suspect. I don't trust them. Yeah, also. Ezugo, one name. Brother, I greet you. I had make a lady from Hamburg, Germany. Darling. My brother, ihe na-eme n'ala Igbo, nke a karịzịrị mmadụ. Ọkwa chi Igbo a n'ọzọ. But ndị a na-abịa na onye bịa ya na-akọ onye a ga-aga nye apology na onye agịrị nye apology ọ ya ga-solve the issue ọwụnụ ya ga-solve the issue. Igbe mebigo ihe a ga-achọwụ the solution and ka mmadụ hapụ ịbịa na-epulu your legs ịghọtala na-achọ nke ị ga-ekwu ka sị na ọgwụ nwa kwuru don't mind them. Ihe ji ha n'oge anytime o bidoro fụwa ha ụfụ all of them they know ha ma the root ha ma ebe everything isi ha na-achọ onye ọ ga-esi n'ọnụ apụta ịghọtala. Mee your program otu isi mee your program my brother ihe awa advice m na-enye gị ịghọtala. So ka mmadụ hapụ ịbịa epulu your legs etekila that step you know. Onwe kidnapping wụ ihe ndị Igbo mụtara ihe a nwe ihe ndị Igbo mụtara that thing ajọka and this killing otu ndị Igbo ji na-egbu onwe ha mụ ebe m nọ na ịfọnụ ebi m obodo oyibo ike obodo oyibo agwụgo m bet m chee lọta na ma ebiri na Lagos egburu 3 of my friends ndị bi n'obodo oyibo 3 of my friends ndị bi n'obodo oyibo mmadụ abụọ wụ ndị na east there ndị lọtara dị visit their family. One of them I hold the body till today. Onye nke a nwụrụ na 2012 nke ọzọ nwụrụ na 2019 nke ọzọ bi here
la ababuya a kidnap or yababuya. You know, so all the too sad. But mother say aga si jele mepusi jele sekwa ni jele ase. Oya with the solution. Oya with the solution. So my brother, anything not willing to condemn, bro. You got to know what you want. So can matter happy be pull your legs. Can happy say no go akuru. Only him and wa came at no. You know, even Jesus Christ said there are no maka ndị mmadụ at the end of the day ka ihe akpọrọ ya. So all the too sad, all the too sad. Be here. I lọtara m ala Igbo na hidegharị ka onye m ji ụgwọ even m here na about 2 days mee ihe na Port Harcourt 2 days na-abịa n'Owerri ihe otu aka m si na even m pụwa a na-esi na backyard ebuba akpa n'ime moto. People again quick and they never got about the madu naga. You know, so all the very, very sad. But let no one Mandesi na J Iboko Kukura na J Iboko Oya wo the problem, Oya wo the solution. Yemre no Kulora. Oya wo or Joy Iboko Oya wo the problem and I could now. Wo Yaneku. You know, so the thing Okulora is not the only person. He had every day, every blessed day. This guy named Erazo that was the wrong way I just go like that. You know, so the too sad. Ibe maybe go. My brother Ekele get Jishike Hineme. You know, Dalo. come on, ma. Dalo one number. Okay. So Ishale Baba. To Ishale join I. Italiano, send the request again. I want the mother. To buy. Okay, now. In on a comment section, no Bishop. I think I join why. Nah, my brother, too much like you. I'm my son, I'm better by. I don't care everywhere and work. I'm make a fight in my kingdom. Mother care. Okay. I so much like you, brother. You were one of dignity. Yeah, we Dalo. were. A woman who are born. Am I interested in this social media now? Was a woman who are born. Onye who be afọ ya face ya last side. Dalo. The only thing now about because you don't get because on na ndo fake adịghị n'ọbara ịghọtana from akparama agwa mmadụ na-akpa ka ị ga-eji ama onye bụ nna mana onye bụ nne marakwa family o si wepụta because sometimes anyị na-adị put blame with ihe ndị anyị na-ahụgasị n'ihu akwụkwọ ụkwa some of people ụkwa parents ha wụchakwa ofeke hapụ maka ha dị na old ọkwa ofeke mụrụkwara the person so nwa ya ga-akwụkwọ ofeke ịghọtana ihe anyị hụrụ ha na-agụga n'ihu akwụkwọ onye nke anụ nwapụta taa ya kwuo echi nwanne ya chi ya anọgidekwa akwanye change. I really believe on you because you will somebody now you go before you go in a reason and then I do with and look and you see anya unless monyo na we quinsu gapota let's you go anya we see that no he could no make sense a matter no nya have a quinsu and when you're zigzag exactly. You know, ekwu okwu ka ọtọ ị nwere eziokwu anaghị atọ ụtọ ị na-ada akọ ha mgbe otu adị mma ndị ị na-ekwu ya ọmụ anaghị ekwu ya mfụ ana m asaidịrị onye ọbụla n'ihu akwụkwọ but the only thing ji like every all these things ha na-eme na social media ana m adịzi more interested but the only thing ịtalọkwa ịfụrụ ya ihe ọ na-emere mmeso ha ezu ugo eklose on Facebook m I will close my Facebook. My brother the only thing na check anwakwa na anwa ịmana that na ịmana ihe ọjọọ na-abịa na-ekwu ekwu ọ na ọ dị ka ụmụ ihe a mgbe ndị di wepụtara n'ihu akwụkwọ na-ekwu gidigidi obere oge kwe ya na ha mie n'ala tupu akweghị una akwakwa ụmụ fefe content creator anụnwa ndị a na-eme abarakata abata ha akwụ igara onye nka nwanne echi ha mepụ ọ bụrụ na igwe enye ha endorsement ọ bụrụ na ha na-agaghị 2000 na azụ ọ bụrụ na inye ha pụtara kwutọ biznes gị dia fake life kacha nwanne anyị nwoke nke uje pak ofeke ahụ so onye ji na-agwa gị destiny bụ
My brother, you will mad. You're not going to come mad again. This is one. One day, a come mad again now because it is so good. I live without when most of them are no to run a to the center. Ya corona. You know, we go no to run a do I say, we are with you now. Gonna chase a good in a man not on Ibu. So, concern the program, as going to come congratulate with everything needed. The whole body in one issue Christianity. And they are very intelligent, brother. It's not about education. You want too much. What name want you too much? Because you get me propaganda and that but then actually. Italo, onwe chọrọ ịgwa gị ịma onwe chọrọ ịgwa gị onwe dị ka nwoke na-abụ ọkwụrụ ebe ọkwụ nothing like nwoke kwuru ebe ọkwụ the problem but the kind of the things so the thing these people have already the problem of these people on this social media with their headache. These people are already one place. My brother, direct banana me for you, man. You for you na you don't be a personal with young carry where Manoya deba. Where they can wait for my own one where they come at the equal. If you to gain a kunabani. If you not Kine put at 12 o'clock on cabani. My brother, I don't think name when he keep Zugo, Chineke, this guy, this young man, wisdom. And when you feel a minaga boga guaya on a dig, even sometimes to this kind of type of person who Otutora, even yogi, Wagama yogi, but the will of God cannot direct Yani Puno, born on enemy and hero, Omara Yan enemy Jamie. You got that? Because of getting the grace known to him. This young man was somebody. And my brother, let me tell you something. He's not a big, he got his big, but the other going to say so. See when he can feel it that Nanda Barakatapa, Ego Hage, which almost change Jahana Nagataishi, who will go to Susan. Haga Richa, Italina, but it's where they're going to die for you yourself and die for another year. One more. You're not cheap now. Thank you, my brother. He had a river gun. My brother, one brother, he and I believe we go when you see us tofu camera, Toyota, Pacaramba. But I can let the rich again, even I can make a legend again, no one will to the mark as well. Because Danile, and what can keep on you? Because without this thing, even Dan one, I tried upon a Brundo Madam, Danile, the Buchandam Mad. Nezugo the 2 or 3. I need what I gave them myself, Kimber. My brother, you know, no, eh? And I'm a GK, and I'm a GK, even William Nana, I'm still William was, we'll see as you can get Zurich, as you go to